Osimunne I meet this guy mgbe fa jere inene GCE eyata nya wefia na obiala inenele mmadụ. So from there fa exchange number fa na abọ wee kwụba. Mụ na enyi m nwoke anụwa ihe anyị kwụrụ bụ gịnị 4 years before wee join m. Mana agwa m ya si ana bụkwa AS nyawa si na ya bụ AA akwa ịghọtago. So ka anyị kanyelu ijebe ego m. Anyị wee jesie afọ ịkpara gotesie ife anyị n'idile. Gotesie ife ga-eji wee gbaa akwụkwọ ịmagolo ụdị ife anwa. O wee si ka ya bịakwanya na bani ya na-abịa. Nya wee naba. O wee jebe ụlọ ọgwụ wee lụọ wee nene ọbalị ya. Wee nenesie wee chigetesie enado sorry na ya na-egezi be egezi na ya mara na ya bụ AS2. Na mgbe a na-akwa anyị ihe a na ya adụghị ime o. Ya adụghị ime. O wee sekpụla na wee ya bịa si biko. Kafa kpe ekpele na Chukwu ama nkwe kafa mmụọ es. Nya wee kwelu. Ha wee je wee mee ego mesie ego. Afọ ibe afọ wee pụọ. Still, I love this guy so much. Nya kwelu. Feje wee gbaa akwụkwọ. Gbasi akwụkwọ ịmagonu. Mee every other thing. Do na ihe anya. Na afrozi nwa o. Osimunne. N'ibia na be fanafa na-enwe nsogbu. Ịghọta kịta. N'ibia be fanafa na-enwe ajọ nsogbu. Na nsogbu ha na-enwe dị too much like ịbata abata ịma ntụ ime ihe atọ atọ ị ga-anọ 3 years. Ọ bụrụ na ịtụlụ atụlụ ọ bụrụ na emere ego gị mụọ nwa adọrọ ndụ. In fact, a lot of stories about them. Na ụmụnne ya niile nke nụọ nwaanyị ọsọ ikpe ka a ga na-ekpe o. Osimunne ya nwe up to 10 miska. Up to 10 miska. O wepụkatazịa na o nwezile nke ajele ụlọ ọgwụ na mami abenes. So mami ya wee kunye nwa. Ịgbagolo onye jele ịmụ nwa ọmụrọzi bekete mami ya wee kunye nwa. So ya wee kulie wee nata ọbụlụ nwa nwaanyị. Nọọsụ ya na mami ya na die ma ala ife menụ. So kara ezibele nwa afọ ezisie. Ya wee duzie ime nke wee mụkwa nwa afọ. Ọ bụkwala nwa nwaanyị. Osimunne na Chukwu mere ebele na nwa afọ abụrụ esi na esi ọkwa ịghọtago. Osibe anọgidezie di ya kwụlụ ọtọ chenjie. Nọgide nnọọ kpọta ofu nwa agbọghọbịa n'ụlọ si na nwanne fa. Na ọ bụrụkwa nwanne fa na ya na-ele anya na nwanne fa na ya mara na ife akpala akpa na-akpasigo etu esi achụ ya. Na ife fa plan ọ bụ ya na ya na-abọ na-atọ ụtọ ofu mbọsị ka edulie pụọ gbanye ọgwụ ka ọ ghara ịgbazi ebe ọ nọ. Den ka fagbu ya ọtọ fagbazie anya ọtọ fe wee mee vidio famesizie vidio ka wee weli ya wee chụọ anya. Na ihe anya na-agwa anyị ha na achọrọ ịga gaba in details na-akpọsi ma ndị eke na ya o. Dịka yọsịa biko wee confess ya. Ọ bụrụ ihe DS etilo. Osimunne even before ha wee wedie. N'abalị before ha wedie na o nwee one girl ọ na-akpọ na phone. Nya wee chụpụ ya sị kedu ụdị omume bụ ife a. Ọ sị ya nọ ndị ya hapụsịrị wee nọbịa ka o wee ma na ya fụrụ ya n'anya. Ịgbagolu all those things wee bidozie wepụta ife. Ịgbagolu ọ na-emezi etu ọbụla o si wee dị ya mma. Nna ọkwa na ya ka efuzili ife dị na-emezi ịghọtago nya wee bido wee mebe biznes. Na ya na-eje osina aba. Yes, wee je na-ebute akwa na-ele. Ịghọtagoro na ya ga-eje na ya ga-agwakwa ya. Maka na before ihe anụ wee mee na oluzugo ọlụ ya ebe ọ na-alụ na banki na o nwere ka o si wee buo chandu na banki wee chụọ anya n'ọlụ ọkwa ịghọtago na ọnyanwa bụ ihe na-efidizi fancha niile adịrị ya na-enye ya ego na-etake care of this guy ịmagolu ka ọ ghara ifil the impact of iluzu ọlụ ya. O wee luo one day ya wee jebe afịa na fanyọbala onyonyo ịghọta fasịla okwu sesi okwu ịmago nọ na-akpụ ya nwaanyị aga na-akpụ ya so many things na-akwụ ya iyi ịmagolu mmadụ na-abụọ sesila okwu ya pụta ụtụtụ jebe afịa na ya gwara ya wee jesie nya bafa wee bata na mgbe ya ji wee lute na paaki ebe fabi na ọkụgo wanụ nke abalị ọ bụrụkwa sọsi ya ahụ na onwe ndị ya na ya na-abọda eje afịa anwa. So fancha niile decide aka falalụọ na paaki ụtụtụ kafanaba. So ọkwanye afa welalụọ na paaki luzi ụtụtụ wee nabazi anya batazi adị esi anyị anụsigo ya naba na ya chọrọzi. Osimunne ọkwanye ahụ na ya mọrọ ife a ga-eme kekwe na ife a ga-eme
nya wee bula ya wee na benya this man wee gbe nkịtị na ife ndo benya bụ one good year before wee bịa bulu mmanya wee bịa yọba biko ya na enyi ya nwoke osi m nne n'ife ịfụnanya na-eme erika na dede ọbịa na ọ nọ na-apị fon na onye ya na ya na-abụ ọsọ wee bịa bụ onye na-ekwu okwu na-ekwuchitere ya na ịmagonu osi m nne ndị befasị mba na ọ bụrụ ka onye na-abịa akpọrọ nwaanyị si eme o apụ ya tago nye echighene osi m maka na ya lọvụl ya nye echighebekwe osi m ọkwana ya mana to her greatest surprise na amara na ife this guy na-akpọli ya maka nkịta na abụọ ga-ahapụ wee nabụ ugwu awụsa anya na nwaanyị ọ nọ n'ọfụ na ya natara ka sọnde oluo monde di eme travel na ugwu awụsa ya na nwaanyị ọ nọ n'ọfụ nwaanyị amụgo oli ofu nwa ya amara maka ya osi m nne na ya amarọ ya wee nọlụ wee taba afụfụ ya kpụ ya n'elu kpụ ya n'ala ọkọlụgbogo ọkọlụgbede osi m nne na ọkwa ndị mmadụ gbabaziri ya na ọ nụrụ nwaanyị ịgbagonu ndị si agbọmakwa na di ya nụrụ nwaanyị ọzọ n'ugwu awụsa nke nwa na fana abụọ n'ugwu awụsa ebe afọ ka dọ wee tibe mkpu wee kpọbaza ndị mmadụ wee kpọba ndị frens ya wee kọbalụfa ndị mmadụ wee kpọbazi anya wee sị ya na ife o mere adọrọ mma alisi na ọ bụ na ọ ga-adụ nwaanyị na ọ kala egwu ya na ọ gwọrọ di ya o si owe filibezie dị guilty wee kpọọ ya na fon one day si ya na ya nụ nwaanyị ọzọ na ya sị ka agwụ ya na ya na-edela ụmụaka m na ya na-ede more kids na ọ ka agwụ ya osi m nne ike kwụla ọtọ gwụ ya ya wee si ya na nsogbu adọrọ as long as dị nnụgo nwaanyị ọzọ ga-akpọkwana ya wee bata n'ụlọ gị jee ka ihe ya adịghị ụlọ mgbe ọbụla unu ga-abata ka nwaanyị afọ bile ebe afọ na ya chọrọ poli osi a na ya ma mmie ya wee si oke na ọ bụ na ụlọ ka unu chọọ unu nata unu bili n'ụlọ gị ha ya alụmụ na ụmụaka m ụlọ ka anyị bile ebe afọ ịghata na osi a na ya ma mmie osi m nne ya wee nọgide one day n'oge covid this man wee jalụ wee bata na ya mara na o butelu covid anyị amara ma nwaanyị anya na ya na-abọ bụ ọchụrụ ya achụ wee bulie nakwutebe ya na ụmụ ya na-abọ n'ụlọ wee bata na-asị anya na-esili galik na jinja ka a na-aṅụ ya na-esili nọ n'ikpeazụ ka o mesiri wee sị ya na ọma dị na ya bụ nke wee nata na Chineke melie ife ọma ka ejele ịtụ mma ka ọ na-agwa ya destin o wee lụọ ofu mbọsị ya wee sie nri wee kpọta ụmụaka ya wee sị anya bịa kafaliko nri doka famili ịghọtagonu ka ekpolu ihe niile taa n'abalị ka ọ bụla anwụ isi osi m dis man kwụrụ ọtọ welu fonu kpọba nwunye elu ugwu awụsa si ya na ya sili nri si anya bịa lie ego a rigbuo onwe ya osi m nna ike wee kwụrụ ọtọ wee gwa ya na ya afụgo nọọ nkịta ka ya bịala inye nri akwa ịghọtagada nwoke a kiara about them na ọpa covid nata kịta abịa lie ndị osi na ya chọrọ igbu kedu ife ya nọsịkwa na-eme ya wee paakị ya ngwongwo wee dulu bak ya wee jee hayat ụlọ wee bili osi m mana ife a ji wee wetala anyị dị isi akụkọ na abụ na o nwee nwoke ọzọ bata n'ime ndụ ya chetakwanụ na ego ebie n'isi ka dịkwa n'isi n'ife a na-ajụ bụ onye je wele ego emee n'isi ka a wechighi azụ ka a wee nụba this man mana ọ bụrụ ya bụ nsogbu na ebe bụ nsogbu bụ na mami ya nọ ndụ mgbe this man bịala ya ịghọta kịta ya wee kọsịalụ mami ya ife ya na-afụ n'isi this man mami ya wee sị anya anụ na ya na the man adọrọ responsible enough mana kịta na mami ya nwụgo ịghọtago ya wee na-echebe onye nọba this guy ngwagezie nọ m ntị kwunu n'ife ọgwụ amụ about the guy ka njụbali asị ya kedu ihe ịfụgasị n'isi this guy ozi bụ na the guy ji ezigbo ọlụ na ọ na-alụ ọlụ mana nsogbu ya bụ na enwere ike ịkwụ ụgwọ na 7th of the month then before 20 na olisigo the whole money na ọ nwere onye ọ na-azụ ọ dịghị take care of nne ya nke o ji take care of nne ya nke o ji enye ụmụaka or anybody nne o na this man anụbugo nwaanyị amụta ụmụaka o ata kịta na nwunye nke izizi mụọrị ụmụ na-anọ nwoke na-abụ na nwaanyị na-abụ ya na ya na-abụ wee so okwu nwaanyị wee kulu ụmụaka wee jawalụ abụghị ọtago and na this man na-ewe iwe ọkụ
ụmụ nwaanyị ịbago na ọyọsịkwa biko nya agbaghali ya mana ọ na-eneti anya ọfụma o na-akpa ili alụ na-agwa ya okwu na-ete ekike arọfụ ya na ụmụaka ya ịmagolunu Hey, Chineke ụmụ nwaanyị Chineke anyway amụrụ m ma ekele gị afịfịa n'anya amụrụ m ma ekele gị afụfụ mana mbụlụ gị mmere anụ that guy yo nwoke ga-aba akwụ onye ụgwọ na 7th olisie gị within 15 days ma ọ bụ na ụlọ 15 days gbaziala aka yọba ego wee chelụ mgbe a ga-akwụ ya ụgwọ ọnwa ọzọ ọ dịgo ka ọ dị responsible nwoke chụlụ nwunye weta ụmụaka ọ da akwụcha sọpọt ọ da ajụ esi ụmụaka ya ọ dịgo ka ọ dị responsible ife ọ na-eme na ndụ gị bụ ibongi ka ọ na-eli na-akwụkwana gị ụgwọ ibongi ọ na-eli ma ịjụkwa m Adam sorry n'ihe a m na-agwa gị mana etu m si feel ibongi ọ na-eli ka ọ na-akwụ ụgwọ ya imegide no this guy ị nwere ike iweta m another story very soon nna ha meela according to you ịdị 40 years old adagị nwaanyị nke izizi dị 18 years then nke ị mụrụ dị 16 years it's not like na ego eme n'isi gị adọrọzi n'isi gị ego eme n'isi gị dị n'isi gị you still have that freedom to take care of your children to take care of yourself and stay married eziokwu m mgbe ụfọdụ ndị mmadụ ka akụkọ n'ọnụ fa ị na-ajụ ma fa nwekwelu uche the first husband ị nụrụ gwalụ gị na ya bụ AS gị nwa AS you still went ahead and married him isi na isi doge mba iwe dibe nke afọ disie mama gị okutelu nwa ekute ozutele ezute I am so sorry because no nwa mmadụ ka a na-ekwu maka ya I am sorry na ọmụ ka iwetelu this story but still mma ekwupụ nke bụ eziokwu o metebulu ka nọ na ya kwa ịghọtago wee kunye gị ikulu ijiri ebe nwa si ka anyị ghara ijebezi ebe afọ duto na nwa elugo 18 years and because it has been so long this thing mele now mana I am happy dị iji ọnụ gị wee kwupụtie Chineke nna makwa na eziokwu ka nnekwu ọ bụrụ na mbo ga-ebo ọ bụkwa na mbolu ga-ebo ịghọta na nsi bokwebe etu nsi bo gị mana Chukwu ma nọ ife ịgwala m ka na-ekwu nke afọ ga ewee bịakwa again nwoke ọzọ dakwala akadogori ịfụsịkwa red flag n'isi ị na-epushukwe na ị ga-anụ ya nwa nke a ekelu gị afụfụ emelu ga-eme ka nna ajụ gị nya o nwere ebe ekedolu gị ọ na mmiri ka ọ n'ọfịa ka where I don't understand you guys na anya ihe ị na-afụ na nke ị na-anọ iwe sikwe na ya wee na-achọ ịba si na frying pan ka ọ gịnị na-abanyezi na faya isi na arụdọ gị ị nwere ife niile you are living alone you are happy ọ bụ na ọgbara ejigbala gị ala ego emelu n'isi gị kado n'isi gị ị nwere nwoke na-ese gị ibongi kedu ife ifụlụ na marriage kedu ife ifụlụ nya akpọrọ anyị married woman ilue n'igwe Chukwu mekwelu na ebele Chukwu in fact society mesielu unu eke unu afịfịara anya jidete unu mee unu alụ datụrụ unu ada afụ ụzọ honestly if not ọkwa validation ka ị na-achọ kedu ife ọzọ ị na-achọ I am married I am a married woman nwere ife ọzọ ị na-achọ ị na-achọ ịnwụ na ị na-anụ di ma gị na-abanye n'ọzọ ka unu si nke nsị unu afọrọ m nso ọ bụrụ ọgwụ ọma nle Chukwu meelu na ebele nke ịnụrụ anụ na-apịtọgharị mkpogbu nwaanyị ọzọ galụ gị na ugwu awụsa na ụda hai ọkife na-alacha alacha si amị and the laziness be disease go and look for something doing go and fetch for yourself esogarizi na ụmụ nwoke n'ike na-achọ onye ga-enye gị nri this is the issue here go and find something doing look for something do lay your hands on something get busy n'ịda apụala yes isi na onwe ife ị na-alụ but I'm doubting you because of all this a na-akọgheli isi n'aka onye ịba n'aka onye a na-afa apịtọghalị gị ofu mbọsị kịta ofu onye akụgbuo gị akụgbuo ya ka ị ga-eji fụsị ọkụ ịbanye n'ime ụmụ nwaanyị ma elu na onwe unu ebele unu afọrọ m nso honestly ife ị na-achọ bụ agbara m ife na in fact I don't know and nwekwe nwoke na-abịa eri gị ibongi n'enu ewu
kedu ife ọzọ ị chọrọ? Kedu ife ị na-achọ na onye ga-agbalụ laịsensị ọ ga-eji wee na-emegbu gị? Ha! Chimo, upon all this red flag, ị na-ajụ ma ọ gị nọbịa. Anyway, ka nne gị gwa gị jụ, ọmụnwa ga-abụ ngwa gị kwelụ. Nne m ịgbalị ihe dị gị mma, ibe o nwere ike nke izizi ada eti gị ife nke gha akụ gị onye na-ewe iwe ọkụ. Mana unu eji n'ife nkwa wee jọji daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.